welugo ọtụtụ ihe chụnasị ọtụtụ ndị mmadụ na ụmụnna efu na ọtụtụ ọgaranya ada anatazi ememiti na ụmụnna ọmala ihe na-eme na ụmụnna ọtụtụ ọgaranya ada ejezikwu na ụmụnne ya ọ na ụmụnne ya ọ n'ime befa onye ọwụna na dute egwu a na-atụ na ihe a na-eme. Nwanne m, ka ihe wo obi na ala Igbo, ka ihe obi ji dele, ebe a na-agbakwunye, ebe a na-agbakọ, ebe a na-anọ kpaa nkata dịka ụmụnne tụwa alụ. O nwere ọtụtụ obi ndị nọ n'obi ahụ kele ike n'oge gboo, kwa ọtụtụ nkwa n'oge gboo, just like ọtụtụ ndị obodo butelu mmụọ ha butelu, ha ji akọ ugbo, ha ji awụ ndị ọrụ ugbo ka ihe ha kọrọ n'ubi wee na-eme, kwe mmụọ ahụ nkwa ihe ọ ga na-eli. Ọ ya wụ sometimes kịta na ụfọdụ obodo amarọzi nkwa ekwere ka ihe ha kọrọ n'ubi were na-eme, na ihe a na-enye ya ojizi aka ya na-ewere ihe ọ na-eli. I don't know if you understand what I'm saying. Mana ụwa m bịara siri ike dị omimi, onwe m mụnwa nwe onwe m, mana onwe m na-atụ m egwu. Ekwesịrị m ịdị ndụ according to my mom because na ayalụ m ihe ada aya mana Chukwu dowere m dutu ihe ọ kwadolu m ga-awụ na udo siri chee ya. Ndụ m wụrụ m emestri, ọ na-eto mfu direction ebe ọ na-akpụje m. Ọ dịla easy because the challenges are much, but we'll conquer because the Lord is with us. Ka ihe iji agbala ụmụnna gị ọsọ, ka ihe iji agbala obi ọsọ, a na-agwa gị na ije nso egbuo ewu. O nwere onye nwe ndụ mmadụ. Ọ ya ka m ji asị gị na ada agbala ụmụnna ọsọ kama na-alụ ka a na-akatara ha, ka ị wee gwa ha eziokwu. Ka ihe wu obi ebe ndị ụmụnne na-agbakọ kpaa nkata ụmụnne, tụwa alụ, kwuo okwu onye gafere ụzọ ụdọ a ga-esi gbọghachi ya azụ. Ebe a na-anọdụ nwatakịrị ya na-eme ọfụma ndụmọdụ, kwụrụ na ya kwuo eziokwu, kpaa nkata dị na ya. Ọtụtụ obi enwere ike na enwere ụmụnne ma ekili ụmụnne isii ha ncha ada eje ụka, ha kwekọrịta bunata mmụọ, ebunatala ọtụtụ mmụọ n'obi, dọwa ọtụtụ ọfọ n'obi. O ji awụ ha kpechie ekpere na okpukpere ha kụọ ọfọ n'ala. Mana ịma na otu aka ka ị wee mara ihe dị n'obi unu, ị ga-elu nso ka ị wee ma ụdị isiri gbado na ya. Alụsị dị na ụmụnna m bụ alụsị siri ike nọ na agụrụzi Igbo. Mana mgbe e nyewere revelation about it, it took me almost 7 years to pray over it before presenting it to ụmụnna. Ụmụnna kwekọrịta. Mana the revelation enwetara gbasara dị alụsị na ihe so dị alụsị, na ndị agbụrụ nwanne ha kpụnyere ha ntutu, ma ndị enili nwanne ha na ndụ, ma ndị emere ihe dị iche iche. The secret behind ihe eji efiwe alụsị n'oge gboo dene ụfọdụ ndị okenye gbaa ama ya, kọwaa ihe dị na ya, efu na ọwụlụ obele njem, ọwụlụ obele ife, maka na o nwere nkwa ha kwere wee nọị, nwee ihe ha kwuru wee dobe ife. Ndị okenye ụfọdụ den jụrụ m ka onye gwara m ife a, onye kọwara m, nsị a na-ajụwara m ese na mmụọ kpere ekpere na ọhụ monastery with my team. The last year of the program Melody Ibu Alụsị ji dị successful, 2026, enwe the revelation, enwe whatever ihe niile dị involve, chịkọta mmụọ ọnụ, anyị kpee ekpere nke ndị executive, kpee general body of mass return. The next day, Father Basil ụmụnna kwe n'ọbụ St. Peter Craven Newich, all my friend, ụmụnna kwekọrịta njebutie ọbịa chụọ aja mass. Anyị bunie buo the whole alụsị. Mgbe e buchara ya, ọtụtụ ndị mmadụ sị na mma anwụ,
na ha ga-egbu m na ha ga-eme nke nsị Chukwu ọrụ gị nwa dunyere m ọrụ gị nwa gwara m mee na ntọala anyị tọrọ ihe ga-adị mma dị ọkpụtọrọkpụtụ ụmụ anyị na mmadụ ama egbunwu m ụjọ tenkoba atụrụ m because ejebeghị m ozi ahụ n'onwe m and ụmụnna niile kwekọrịtara anyị nwa butere anyị nwa na-ebupụkwa ịghọtago after emesịrị that very thing obi anyị dị silent nobody is going in there na-ekpe ekpere gbasara ya na-ekwu okwu mgbe m clarify na obi ahụ dị pure na onweghị ihe ọjọọ dị na ya anyị baa na ya last 2 years with obi aṅụrị onye ọwụ na likọta ife contribute wee mee ihe niile eme na ya na-anọzi na ya na anatacha anọ ime meeting tụwa alụ gbaa nkata onwe nwanne anyị a ga-enyere aka atụwa alụ ya mee donation and ka anyị gbabalụ n'obi ahụ kpama nkata tụwakwa alụ nwanne ihe mmetụta nwanne dịba na ya so many testimony pụtawago na ya pụtawa ihe ada emebulu ndị mmadụ ebido ime ya which I will not say on this video ịghọtago so ịkpụje ụmụnne m ife ka ha lie ewu awụlọ ihe ọjọọ n'obi and it's not a sin ebe ọ ga-anọ wụrụ gị njọwụ na onwe mmụọ ikwenyelụ ọ na o nwere mmụọ dị n'obi ahụ unu na-egburu enwere particular place eji eje gbuo ewu ahụ onweghị mmụọ a na-egbukwasị ya anyị nwawu ndị lile anụ celebrate ya onwe anyị kene Chukwu na anyị dị ndụ n'obi mana before you follow obi bụ ụnụ the sure ihe dị involve na adị m sure before m tinye aka you don't just be sure and you move in maka na mbalọ o nwere obi ka na-eke ike luwe ma n'ụtụtụ a dojukọ ọgwụ dojukọ alụsị dojukọ so many things ụdị obi a ka iji ebinye ụmụaka aka no a ga-edozi obi ụmụaka ewere bịa n'obi anyị edozigo nke anyị ọwụrụ ihe ọma anyị chịkọ ọnụ wụta ihe emere oge ochie na ihe dịkịta anyị fụ na ndị nọrọ ochie na agwa ha dị mma na ihe ha mere awụrụ ihe ọjọọ nke bụ ihe ọjọọ na anyị ewepụ na tọgharịa ntọala ọzọ na ụmụnna anyị o nwezi onye si na alụsị ka ọ ga-efe bube mmụọ obuba ya n'ime bie life goes on so na ị ga-amata ihe dị na tupu ya etinye isi mana ọ wụrụkwa ma obi amalụ mma ọ makakwọ ebe ụmụnne niile na-ejekọta ọnụ sụọ ofu asụsụ kwuo ofu okwu okenye ekpere ụmụaka ekpele ọ na obi ahụ ka m nọ wee nụ na ọ na-awụ ọgbajuwe dọlụ nwanne anyị nwaanyị ọwụna jere ije di ọwụ na amụta nwa ọ naghachi azụ ndị okenye na ihe niile nọ nso ejikọ aka ọnụ sị na onweghị onye na-ebe awa aga andịda imechi hapụta anyị azụ n'obi ya maka na ekego gị di jebe na ị ga-amụta nwa o je mụta nwa ka m gwazi unu eziokwu let me open your eye ọtụtụ ndị mmadụ agha lili ha na ụmụnna lie ha n'ime be ha ka m gwazi unu the essence of iwere ihe dị ndụ nye ụmụnne gị ka ha lie esie ya onye ọrụ na-ama ya aka na ofe ite lie unu eligo ibe nne let me open your eye unu eligo ibe nne ụbọchị ọwụ na nwa ọwụ na lile aka gị na ngwuru ahụ na obi ahụ na ụmụnna ahụ ga-ebini ka o jeelu gị aja ije o jechaa ije ahụ o tinye aka nsi n'ọnụ maka na aka gị dị ọcha I don't know if you understand what I'm saying now. Ọ maka ụnụ ada anọdobezi ezigbo okenye nso ọ ndị ma ife nso ka ọ na-eji ha ama ọtụtụ ihe mana mma akọrọ gị ọtụtụ ihe niile maka ka ngwa ndị chọrọ ịma na ndị chọrọ ịghọta so ị ga-edozi ngwuru gị ngwuru ewee dị mma ọgwụkwọ idozi ngwuru na ajọ ife ịghọtago there's still mystery that I will reveal for you not to be afraid and be happy maka okwu ike ụlọ okwu ekwusị aṅụọ m iyi ọ ihe ike ụlọ ihe mmụọ udodele